ọya ụwa. Nwaanyị ada agba afa agụ afrodris. Kwukwa ọzọ ka nna. Na ihe m na-akọwa, o kwesịrị na nwaanyị ọbụla kwesịrị ịgwa nwa nwoke bịara be ya na ife a bụ nsọ. Ihe anyị na-eme bụ omenala, aha m eme omenelu. Nwaanyị ahụ akpọtu ọya ụwa, nwaanyị ada agba afa agụ, nwaanyị ada arụ agwụ, nwaanyị ada adọ ndị ichie. Nna di m gwara m na ụbọchị ọbụla bụ ori ọgwụ na nwaanyị na ada aka mmadụ ọgwụ na-arụ na Nnewi n'ọhịa ọjọọ n'ụbọchị ahụ ka mmụọ dị na Nnewi na-apụ apụ na-abata abata. Afro reason o ya eji bụ nwaanyị unu ji ebe nwaanyị gba afọ, ọchịghị gụnye ya ego ka ya otu orighi ọya ụwa na ikuku, ada akpọtu ọya ụwa na ikuku. Ọ dịrọ mma, adị m eme ya. Even though nwoke na-akpọtu ọya ụwa ebe a, adị m anọdeta ha maka ha ọrụ m ka ọ bụ dolu. Ijele eze nwaanyị, ekene gị. Ndewo. Daalụ, anọ m ebe olu gị na ha. Daalụ rinne, igburu ihe ewu na-ata. Ekene m gị, ọ ga-adịkwa gị na mma. Onye na-anụ onu ya ofe igbote agba ọkụ. Ekene m gị, daalụ, ọ ga-adịrị gị na mma.